No to shi da tanga no. Chima. Unu. Ya Imo. Inwa anwa ma aga maka ntị ọzọ. Ana ekwu na phone m furu gị bịa ga na maka tele m nga. Bisa kanti. Ya rie bunkery. Isi ga-eri m bunkery. Ama esogbu nche gị. Sogbu nche gị. Antelego gbanwee. Practice what you preach. Confess yourself. Ọgbago. Pastor Imo, ori bunkery. Ebe bunkery dị ake. Dọpụrụ the bunkery riji sekwe gị oyi. Erikwe ha ga ndị militant. Kwangwono ede mu nwatakịrị were onwe m ribi n'ime ọbara unu gara asụ sesintol mụ na ahụ dị isi sesintol unu kpọm baskas nonsense Jesus, onye ahụ bụ onye ụwa ma nwokorobịa nọ n'ime Jesus, onye ahụ bụ onye ụwa ma ịbụ onye ụwa ma onye ụwa ma onye ụwa ma onye nne nọ n'ime Jesus, ọ bụ Good afternoon. Good afternoon. Where is she? Ele bi resha jagaje. Ele bi ri agaje ka arịrị. I go le. Ana m aga uyo. Ana aga uyo. I gaji uyo. Uyo. I gaji iyo. Uyo. Uyo. I gaji uyo. Uyo kwanu gịnị? Chere. I gaje n'ụlọ. Ulo. Awụ n'ụlọ uyo. Gị ka ọnụ rio. Agbụsị. Gị kagbu ọnụ yo. I gaje uyo. Awụ gị gaje n'ụlọ. Sokwe ya. Agaje m ụlọ. Ulo. Ele ihe gaje me n'ụlọ. Chọrọ ịga anya ọshị. Shi. Otela akoshi. Timba ha kago. Na no show hina no. Wudu na ịgaje anyị so maaje. Gị nye ya ugbe shi ga ha ka two story. Gị kpọ ya ụlọ elu kpọsa. Ya na-ekpekpe. Maka chukwu gị na anyị gị nye ọshị na n'ọnụ Catherine. Maka chukwu otile nwunu gị ọkụ. Bịa. Ta. Where is? Inyere ahụrị. Hey, as you babu leg Chineke akpọchiene gị ọchị. Ọ ga ibibi ịga m si n'ọnụ sị m ọ kwụpụrụ gị akwụpụ. O tụrụ ego nwe dị valve. Ọwa nwe dị jilalo. Ị ṅụrụ ka anyị? Ka ileta onye nsọrị ka m ji ahụrụ chi inyegbu mmụọ Chukwu na m n'ime wara na-agbaṅụ. Ọ gbọta ị na-anya onye nyepụ m anointing gị m wee rọn. Anya m! Ime na-eme m. Ya in labor. Ga whoop here. Bianca. What here you want? Akwa. Onye ezula gị ihe. Chineke akpọla nne gị ọkụ. Achụkwa amadi ọha ngeje nego tem mama kopi ya olu. Ala na-ekwu na ọmụ jisiri gị oyi. Ya bụrụ ahụ konkosa komenụ. Ọ da ahụ baby isi ụmụazị ibie n'azụ. Zola gu wo ma ji zola ga size ya ga wuro overload onwu. Uwe ndị ọzọ na-eyiri ya wụrụ ha top, gị yiri ya wụrụ go gown. Nwanne gosi na m si achagharịa. Ya chagharịa Chineke akpọ. Ga pop. Hey! Kwe ngodo na ọdọ nga mebie ya.
ọchịgo n'idiri nchegharị machi ọdụgo n'idiri repentance maka si inye ụdị ihe n'ụlọ nsọ agbakere n'ego ngwa m gata ọgwụ nwa maka ebe anyway onye mụrụ ka ụgba ya na-aṅụ sọ mụrụ nwa nwaanyị nwede nwa m jise ya oyi onye ụlọ ama n'ime kra ebe ahụ osiri kecha ebe onye ọbụla ama onye ahụrụ onye nọ n'ime Jizọs onye ahụ onye ụwa amaghị isi gole ị ga nwere mkpu ka ị ga aga chọọchị taa taa imene baptizim fada mere gị baptizim ọnụ na-akpago ele aha baptizim fada mere nye aha gịkwa na ọwụnụ ebe ọ ga-awa ịga mmiri si n'ọnụ ngwa ị ga-aga n'ihe fada kwa sa ha baptizim gị oge pad iwu pad ebe mara gụrụ gị aha ka ọ mejisila nwa oyi ngwa m enye gị ego na m ga-enye gị ọwa ego nsọ ịnụkwa gị were gị gara oge ịga na chọọchị nsọ jikwa na eme ọfatịrị nsọ ngwa n'aha nna m ahụ ebe anyway well ihu gị dịla dị sọ ọ dịkwa mma na ihe mere mme gị even ị ga-ama ihe karịrị ọsọ eziokwu ka m na-agwa gị ihe mere mme gị ị ga-ama ihe karịrị ọsọ olee ihe mere gị ihe a iji wela ama ụsọ akemgbe lekwe n'anya nwatakịrị m kpere ụgwọ kemgbe yesterday ya sị m na ọ ga-abịa dis ma anọgidela m n'afọ m aka na-eche nwa kemgbe ụtụtụ na-agba ya na switch off ekpere nwaanyị ụgwọ na akaụntụ ya nwatakịrị edoweghị handed ihe kacha ewe m iwe ihe m ṅụgidere n'abalị ṅụgide ahụ niile akwụrụ na m ebe niile akwụrụcha n'ọtọ ịlaga azụ lee emejighị sọntị onye ọma na male o nwere ihe o jiri m na-akpọ sex doll lekwe ya onye ọma na male ejiri onye ọma na male ihe ọbụla onye ọma na male butere ya ezi ọnụ akwa ya otu akocha agbara ụmụ ya gara n'ime ụlọ ihe ka o jiri nra ihe ọ na-aṅụ ihe ọdụtọị igwe ọhịa na-eme gị nwanne nwa ihe anaghị ịhụga ya na onye dị ego ihe mmadụ ihe ọwụdọọlụ na onye dị ego onye dị ka ile agụrụ ya nete onye dị mut jọtụ ịgba ya gotere nwanne nwa erela ala ngaji zute m ebe na-asụ ama maka gị jiri ihe na nya need ekwere mmadụ ụgwọ na akaụntụ ya bịa just like that zụrụ ya forever ele ebe a na-ere ihe ọwụ onye ọma na mele ejiri ọgbahana n'okwu onye ọma mali ya ikpe ịdịdiri ihe nwa anyị kpọga na onye m ga-eji mere n'oge ọjị ka ị chọrọ mgbe oke tangod na ke nụkwa mgbe were nụ ka esoro m ọkwa mmiri ka m na-aṅụ mmiri mkpọ ebe mmiri ka amaala ma ọ dịla nwa nwede mmiri ọzọ m na-aṅụ oke ihe ọtọ n'ọnụ lende ya n'oke vadik vadik opena ya ga-eṅụrụ ya ga-ehụ tashata ọ dị elego mmiri vadik aha nwoke ka ada anụ ụda vadik aṅụrụ ndụ ebe ihe a kpọrọ mmiri ihe bụ mmiri aṅụrụ ndụ
obere ike welitere aka nrụ ya ya ihe akpọrọ tebụl wọta tebụl wọta onye ṅụọ ya ote ya nwee ndụ n'ime ma chi mmiri validik thank you ụgbọ ya maala mma ihe mere n'ụwa taa bụ anyị nọ live ndị pastọ niile e nyere anyị live so onye ọbụla zu ike anyị nwere RIP taa so nwere onye tega RIP ma chi ụnụ olige mmadụ taa ọwụdụ taa iliga mma na-asa izu ike ya wee ezumike ihe na-asị mkpọbiri ya wara oge ya wa RIP anyị zuru ike Pastor Imo nanụ m apụtala nụ m fa kemgbe alụtara m gaa nne m akpọchide m ụzọ si na adị na-ejichere na ya onye na-akpọchi ya ụzọ ụnụ ka m si na-eji ndụ nọ na-eji nga aka m onye na-akpọchiri ụzọ ikweta onwe na ewetala iwe ara ihe mfụtọ ara ihe msị m abịa ji ọnwụ ọwụ mgbe ote anyị na ụda anyị bụ ndị ụkọchukwu ma ọ bụ ote mmanụ nwere ike nọrọ nwee ọlụbedo nwaanyị emere abalị ahụ niile na-eme ya nwa kọrịkọrị ahụ na-alali elu ya dịka ga-ebulili pili elu ebulie pili elu ha ebulie olo ha ebulie olo ha ya elo ha kata ahụ na-ama onye ọnwa gburigburi ya rịa ka ọ ga-eji kalala ihe rịa ka ọ ga-aha ihe ya rịa ka ọ ga-eji kalala ihe ya dị mere na ome e bụrụ onye na-alụbedo nwaanyị ote anyị na ụgba iwu ndị nsọ anyị kwesịrị ibiga aka na mmehie enwere ote mmadụ nwere ike isi gbuo nwunye mkpa ọ na-ahụ ma ọ bụrụ sọ ya ga-asị ka o mee dịka mmekọ nwoke na nwaanyị ya enwere ụdị ọdọ mmadụ nwere ike iji bụha onwe ya ibu nlali na nlo ha ịsịkwa m kwuo aga m enye gị advice amanụ m otu ị na-aga na preaching na-atọghata mkpụrụ obi ndị mmadụ ka ichikwa otu ahụ tọghata otu nwaada kpọlọta ya ụlọ mee ihe niile nọ na nwaanyị lụrụ nwaanyị mgbe ọbụla ijiri ọnọdụ ka gbam amamihe ị chọrọ otu a na ị na-ejide ego iji alụ nwaanyị na ị na-agịdịkwa na-emeli ihe nọ na ya enwere ihe onye ọma na male wetara ji enyi m nwoke abịa ji m ya na fon kenanụ bụ moto ọchalụ nwe ote naanụ enwere ihe o wetara ji enyi m nwoke na fon ihe ọma ọwụ akpọ ya ha dọlụ $6 ọwa ahụ ya a sị ihe ihe mege gụrụ ihe dowe n'ụlọ ṅụ lekwe ndụ ọrụra rawa ndụ otu ọbụla isiri chọọ ya ịchọọ ya na east chọọ ya na west chọọ ya na north chọọ ya na south ọ ga-enye gị ihe ọbụla ị chọrọ ọnọdụ ka mgbe mmadụ zụrụ redio dowe n'ụlọ ya mgbe ọbụla ịgbegara ya kpọọ ịwesịkwa gị gbanyụ ya ọwụ ya bụ ihe m kwuga nwa na-ezuru redio deme n'ụgbụlụ ihe ka awụdo njọ mgbe ịsọ ọwụdo njọ ọwụdo otu isirikwa eweta ọrị mgbe ịsọ ọsọ anya ma na-ezu redio deme n'ụgbụlụ ọmụrụ ihe ọjọọ redio wee gba aga ya okwu ya n'ọkwụ gị gbanye ahịa redio awụdo njọ onye ọbụla zụrụ redio deme n'ụgbụlụ ọwụdo njọ ka ọwụ atụ m isirikwa ya otu osi o wetu me ka ọ dịkwa na okwu gị kwụ ọtọ ada agbagha ya agbagha onye ọbụla zụrụ redio deme n'ụgbụlụ redio wee otu me ka ọ ga-arịrị ya onye ọ ga-asị gị na-ezuru redio n'imere njọ onye ọgbara na-agbụ ya ṅụrụ kaị ọ ya redio wee sa ga-azụ redio wee ya ihe onye zụrụ redio mere ihe ọjọọ ọ bụdị redio a sị m sa ama m sị ga-azụ $6 awụdụsa gị azụ ejiri emenụ ụmụ Chineke nwere m atọm of sin ụdị ihe ndị wa anọdụkwa n'ime ma ọ dịkwa na-aga m ụda adị tilima emega n'ọlụọ nwaanyị ọkwa ịghọtago onye m jesi m aja ọgụ na-ama enwe ebe e gụrụ ozi ọma ụdị ajụjụ ga-adapụtachi n'ebe dị agha gị mụrụ otu ị ga-esi aza ajụjụ wa ọ bụ ya bụ ihe m jiri jụwa ga wụrụsa ihe mme ike nọkọta m redio wee kwuru ọwa ebe ọ ka mma mana ezuru redio debe n'ụlọ enweghị ihe ọjọọ ọgwụ ihe gbasara redio na ihe ekwu okwu $6 gị na-ekwu okwu redio ị nọkwa n'Imo otu m isiri kọwaa ya anọ m n'elu Imo ọ nwere ịgbalịala onwu na eke agwụ ekwelelu m ihe m ga-ekwuru onye kwumu ọwụmen ịgbalịala mmiri igwe ka agba na mma mmiri You're going to Russia. That is me. You ask my friend. Hey, you're going to Russia. Hey, oh no, I'm collecting water. You collecting water. You're not okay, you're not. I'm water. I'm water.
I said that the Moko that is sorry. Onye ọkwa nne. I said that the Moko that is some sorry. Ndo. Sorry sir. Ndewo sir. Ndewo. Hello Tonori. Anyị dị mma. Unu tagaeze? Anyị gbaga bọọlụ. Anyị na-aga represent Nigeria na Russia. World Cup. Unu gaje Arashi. Russia na World Cup. Ahụ m Kelechi Nwakali ya nwa ihe na-achọ. Unu abọsị. Unu gaje present Nigeria. Bam. Na Russia. Ebe Nigeria yi ka ọ tala ahụhụ. Ihe niile. Unu gara ugbo unu transmit o Nigeria into transition abi? Bam, iji okwu dị a. Ịnụ dị a. Unu gbalịala nụ. Well, eshimo anyị gara camps. Ndị pastors niile anyị nwere camps. Ebe ka anyị si ugbo elo jege. Dele kwene hizakwarala na anyị. Ikwesịkwara ịmaka nsọ ụmụaka dị ka anyị kwesịkwara ịna field na-eme training. Onye Mike. Ada m agaba aghara ihe ahịa ụmụazị. Asịra m asta. Ebe unu ga-aga ịnọchi anya na Nigeria. Ọ ezigbo mmadụ. Ya ezigbo mmadụ. Dị ezigbo mmadụ. Everybody sing it. Wait. Nke m ga-aga ịbụ ọ gago ogologo. Ya pampas. Unu ga-eji na-anyere masị. Asị ụmụazị unu wụ. Ịba n'ọzọ agwọ juru ka ọjọọ ha maka ịtagbu ọnụ. Nụkwa. Ya na pampas anyị jugwe pampas eme gị. Anyị ọka na-amị ara. Anyị yirigo ụmụaka na-amị ara. Ide amị ara. Ihe mi ga-awụshi. Emi ga-achị. Eleke ebe enyere gị pampas ị ga-ekele thank you. Sọm ihe. Enyere gị sweet. Nye gị cheese balls. Nye gị bombo. Were ahụ pampas BB London. Ọ BB Love ọ ya na tabata pampas. Ọ ihe m ji were enye m. Ka unu ji na-eme ihe karịa ịdị na-epi hụ gị ọja. Maka otu unu hụ bụ unu n'idiri pampas. Unu ekwesịrị ịdị na-apụta ezi anyị ma awago na unu nyụ ya na ahụ eme wipe ọnụ. Mkparịga ha adịla too much. Anyị nwere saịka na ahụ pampas. Anyị nwere saịka ụmụazị na-amị ara. Ọ dịla gị too much n'obodo a. Hapụrụ maka nwa nwoke anya. Ọ dịla gị too much n'obodo a. Ịnwa nwa kwuo onye ọzọ na ihe ga-eme gị na anyị nwere saịka nọ n'ime afọ. Ụmụazị were agịga gaja ọta chiche gị ewezụga otu ihe na ihe karịa ime gị nga na ọmkpa agụ ọkpọ nga akpọ gị na gị onwe gị na Jerusalem ka ịla hapụ ya traịkwa anyị ọzọ ọ bikọs obo ga na ọ gara mma ịṅụ aṅụ ma ọ ya mewere ya luwa gị isi ka anyị lawa anyị ga ṅụọ bobo were pampas ya ga-ehichachi okpele gị Ebe unu ha nga ma iwe ọnụ ha karịla ọzụ. Echere m unu wuo ụmụ ruru ụmụazị. Amadị m na unu nwere high annoyance. Ị ga-abịa isi m ọnwụ n'ahụ. Emechikwa m kwudo ka anụ ha fọjise m oyi nga ụda. Eke nwee kpọtụrụ. Ebe nwaanyị ike mụrụ ụmụazị ka azụ gbagbuo ole. Ndị ihe ke na-enwedu isi. Mụ ịgara ya n'obodo nụ. Ọ na-amụpụ ha amụpụ anyị na-ahụ ha ahụ. Pampas m tara ahụ ụzọ onye gị ka ị werele bobo ma ọchị ga-akwụpụ ṅụ. Ebe ị werele bobo hapụ pampas ma tupu ị ga-anyụ fufuro dit wik unu abụọ lekwa ọnụ lekwa ime ọja ma agwa atado unu n'ọchụ unu kpọmba skap. All right, though. Chetakwa ihe m gwara gị maka ihe gbasara ndị mmanya na ndị Kano. Achọrọ m ime ya na very big way. Nye ekele. Bịa.
Sugar. Bye. Yo, over one. I want him to touch you here. I'm a child, and I bet. Mommy. Bye-bye. Okay. Take care. Okay. All right, bye-bye. All right, sure. Ụgbabụ gị onye mmehie gị onye mmehie ọ na-akpọ gị nabata ya ugbu ahụ na-eke maka anwụ adara ha ana obi gị akpọchie chijie ị ga-alakpuru ahụ niile na-agba gị buru lakpuru ị ga-eburu ọrịa ọ bụrụ na ị chegharị ha lekwe gị lekwe ọrịa onye ọbụla nọ ndụ ugbu a nabata Kraịst were ya mere onye obibi gị ịwụrụ nwa agbọghọbịa na-awụ ehihie ọbụla gị nya aga akpa n'azụ agahụga aga tịrịfam galalụ ịhụ nwa okorobịa ahụ niile na-atọ gị rịrịrịrị Chineke akpọọla gị ọkụ chegharịa gị nwekwana nwa okorobịa abalị agba aka mgbe ọbụla ahụrụ gị wụọ nwa mkpi ị ga-agwa ọkụ mmụọ nabata ya hapụ akwamiko bie ndụ gị dị sarịsarị ọ bụghị gị saa ya ezula oshi abalị gị gazi oshi gị saa ya akwụrụ iko ma n'elu iko ka ị na-edo odo Chineke ga-akpọ gị ọkụ ụgba bụ oge a ụzọ kpụrụ na ọ kpọọla ihe ebe otu esiri guzobe chụọ ụmụ agbọghọbịa ma onye daburu ka ugbe bye amio okay madam hello here good afternoon madam ime onye nwụ mba ụkwana onye okay mmadụ onye nwụ na dis arena mba oh okay well awụ esimeshi ọkwa ihe ka na-akpọ sex doll all sex doll ọkpọ ndị ezigbo eshim China bubata ha now and onwe side effects ụmụaka ị ga-like ya wow damn it otu anyị si asị ebe ahụ anyị nọ enwe ihe gbagojuru gị anya gị tie damn it anyị mekwa ọzọ gị tie damn it yes daalụ taa ego ole ka a na-erekwana ha select ka ị chọrọ gị bịa n'inside ka ị kwuo price choose ka ị chọrọ daalụ taa ebe nwoke Biafra oke ka iji ele ka akpala na chi na ngwote m na-echeta mgbe mpa nke ukwere ndụ isi wa ọ nwụrụ ote ka ọ nọ lee ogwe anya n'elu dịkpa ha ka ga-akpọ gị n'ekiti ụmụ nwaanyị gị nnọọ azụrụ gị na-ejigharị gị ebe nwere nwa ogbodo ha ka gị ijiri ịgbara n'oge ba akpa pụta ịgba asawo
eko oge ga-akpa n'azụ gị guzoro etu onye ga-azụ gị ga na-ịpụtara wee kwa iko dịka ewu a na-anọdụ ya n'ahụ onye lụọla onye nke ego ya niile nọ n'ụwa ga-agwụ ngọ na-enye gị ka ị nwere ike adọ na ka ga-echere m ahụ ka ekpọrọ mkpọkịrị a na-anọdụ ya n'ahụ uwe a na-agụ fake asarịdịkwa n'ezigbo uwe a na-yi ige gị ka aka ya ayọọla madam ke ọwụ second hand ke ma bra ya emechaa n'ochie enweghị ihe na ya na-ahụrị ọhụrụ anụ onwedo nọ gbagoro ote na-eke kpọkwa gị ọkụ get out okwu na ụka na-ahụ ke m na-ahụ okwu na ụka m na-ahụ trọbụl ka eyiri onye okwu na ụka ke wụrụ nwaanyị ọ ga-agba akịrịka otu agada agafe nke ọnọ dịkwa sharp ahụ na-ede ebube eyiri sista ndị chọọchị ịgba ndị eze ohurule chai mgbe niile dị oke ọ ga-egbula nwoke ọbụla lụga nlekwe ndụ ya nọ na denja ka iburu zọkwa wee mkpe yiri onye ọla lụla gị ote gị tapịa ya rie ya once time ya alafue ahụ ga-atọkwa ụtọ ị ga-adịkwa mma ke nwoke na-eme nka anwụọla nụ m ke ewu udu mmiri eburu ihe otele eji eke mmadụ isii ji eke otu onye otele ahụ ote local gọọmenti Chineke kpọkwa gị ọkụ eguze dịkwa ọma ka gị kpọọ gị debe gị n'etiti ụmụ nwaanyị gị bịa nga nọ n'eze ka eri akpọgị sex doll iwuwe ji abalị hand rọba igbo ụdị gị sef ị ga-esi abalị ote tọn igbo ote ka sị onye nwe igbo si asa agbuo ya ịwa hand rọba tinye gị egbe otu ekpuchie gị anya ụmụ nwaanyị na-ekpuzoro gị na ha iri arịrị ala ote m si ahụ gị ewu dọla arịrị ala madam ji ihe a mesara ka asarị ndị dibịa ị ga-eresi ya ha ji ya tụjiri agbara aga n'ime ebiri unu jikwakwa onwe ọnụ ihe ọma ụnụ na denja nọ na dịka ndị Fulani health center isi aka nwa akanwụ anyị ajadu wee riri ka o kere n'ukwu ka ọnwụ madam o isawa ego ole ka ukwu ha ego ole ka na-ere nwekwara baro a na-eji ebu ha n'azọ
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.